ụmụ Igbo udo dịrị ụnụ, ndị ọdịnala ekenekwa ụnụ taa. Ndị Igbo, ụmụ Igbo ndị ọdịnala ekene ụnụ taa. Anyị sị na before tupu anyị agaba n'iru anyị ga-ekene n'ukene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene onye ukwu, kene onye nta, kene oke, kene nwunye, kene nwata, kene okenye, kene aka nri, kene aka ekpe, kene mmụọ, kene mmadụ. Mana mmụọ, maka na ọ bụ mmụọ bụ mmadụ, anyị na-asị mmụọ nwa, na-asịkwa na nwa anwụọna, na-asịkwa na mmụọ anwụọna. Ọ ya bụ na mmọnwụ na ọ bụ na ikpupe mmọnwụ aha nwanne ifu n'ihu onye a na-afụ ihu onye kpụ mmọnwụ anya mbanụ. So amụọ ga-amụ ịbụ mmọnwụ, mana ikpuru mmọnwụ ọ ya bụ na onye nwụrụ anwụ na-aga ije. Onye kpụ mmọnwụ bụ onye nwụrụ anwụ na-aga ije, ọ ya bụ onye kpụ mmọnwụ. Mana itikwa isi mmọnwụ nwanne ifu n'iru onye kpụ mmọnwụ nụ, mana ọ ka bụrụ ilu maka ndị ghọta anụ. Ngwụ na pọpị mbọsọnụ ga-ama na ndị a mere anyị pọpị from that day. Isi ga-emepe ifu bụ ụzọ. Ndị a gwọrọ anyị ara maka ha mara ndị Igbo anaghị anụ. Ha agwụ anyị ezigbote ara, anyị rụzie ndị ara. Anyị wụ ndị ara n'ime ndị ara, maka onye ara n'ime onye ya wụ onye ara. So because iwe onye ara n'ime onye ara, enwe onye futuru ụzọ small, oche ya afụgo ụzọ ọma na ụka nọ n'inu mmiri na-egwu mmiri, oche ya nọ n'enu adị, ọka nọ n'ime mmiri na-egwu mmiri kiti. Ọ ihe ndị Igbo na-eme, na enwe onye fụtụrụ nwaja ya ụzọ otu ọ mapụta na ya mbanụ nwanne. Ndị asị na ndị isi ojii, hey Afrịka, nwaanyị anaghị ene Afrịka anya nwanne. Indian person na-agụ akwụkwọ n'Indian mee masta n'Indian. Onye China na-agụ akwụkwọ na China mee masta na China. Onye Europe na-agụ akwụkwọ n'Europe mee masta n'Europe. Onye Afrịka na-agụ akwụkwọ n'Europe mee masta n'Europe wee jee n'Afrịka jee rụkwa ọrụ. Nna cheki niile nna ekwen ka ndị a ga-esi agụnye gị n'ọnụ ọgụ. So nature na-eri ibe ya, agwọ na-eri agwọ ibe ya. Iwọchi ya na all the ancient symbols, ị ga-afụ ya na always ị ga-afụ agwọ na-eri agwọ ibe ya. So ọ bụrụ na ime ha ọfụma nwanne, ndị ewere gị mekwa onwe ha, ha ewere gị mekwa onwe ha. That simple as ABCD. Ha bịara bụ ụnụ si gị anaghị worship Chukwu. Ndị Igbo anaghị worship, ana m ekwu ya according to ndị na-eje chọọchị. Ha sị gị na anaghị worship ihe apịrị apị, nsogbu adịrọ, no problem. N'ọbụ unknown God ka ị na worship. This ihe apịrị apị nwekwara power, o nwekwara power. Wepụgodi worship, let's go normal, let's go literal, wepụ sentiment and emotion. Arụsị nwere power, onye ọbụla knows it. Ọ bụghị about war or fight, no. Arụsị nwere power which everybody know, whether evil or good, that's one is your personal concern. Okay, ndị asị mara si worship na ọ dịghị mma, anyị tụfuo ya, nsogbu adịghị, anyị tụfuo. Ha anyezi anyị unknown God, anyị amaghịkwa onye ọ bụ, but we pray this unknown God anyị afụghị ya. Mmadụ zuo oshi asị ya ṅụọ iyi n'afọ Jizọs, ha ọ ṅụọ onwe ihe na-eme ya. Mana iji ṅụọ iyi n'afọ arụsị ọkụtuo gị naanị. So aghọtaghịzi m ihe ndị a na-akọwa ebe a. Oke, asị unknown God nke ahụ ezughị, ha je wetakwara anyị Jizọs pịa ya apịa. Ọkwa ndị ahụ ndị asị anyị wepụ ihe apịrị apị, ha je wetara anyị Jizọs pịa ya apịa nyekwa anyị. Nna nwanne isi m wepụ ihe apịrị apị, ka ekwena iji wetakwa m ihe apịrị apị again, ka iji ijizi wepụ ntị m wepụ ihe apịrị apị werekwa ihe apịrị apị nyekwe m. Mba na the worst thing bụ na nke ha apịrị apị njiri sef ka mma, nke ha apịrị apị nji ka nke a mma. Ihe m ji ekwu ihe a bụ jos maka o nwere ndị na-ajụ ajụjụ iberibe. Naanị Igbo ihe a na-akpọ ihe ọjọọ bụ ihe ọjọọ omume jọrọ njọ, because ihe wụ light energy. Mana ihe ọjọọ bụ black energy jọrọ njọ, bad thing, ihe ọjọọ. So maka ndị na-ekwu arụsị bụ ihe ọjọọ, arụsị ihe ọjọọ na Igbo language bụ ihe ọjọọ. So you have to, even na ịchọrọ ime ịchọrọ ime ka ha na-akpọ ndị bekee na-atara ama m ka ha si ekwuzi ekwu. So ọ bụrụ na ime ịchọrọ ime interpretation ma ọ ịchọrọ iche nje, amaghị m ka ihe esi eme ya eme. So onweghị mgbe alụchi ọ bụ ihe ọ bụghị arụsị, alụchi chi alụlụ eji arụchi ọ bụghị arụsị.
ọ dị ịbụọ. Enwere arụsị, ya bụ arụkwụsị, that is the shrine. Shrine ebe ahụ edebere mmụọ ahụ. Ọ dị ụzọ na-abụ mmụọ na shrine. Shrine bụ arụkwụsị, mmụọ nọ n'ime bụ arụ chi dụba na ihe ya anyị na-asụ ebe a bụ Igbo. Unu ejizide sentimenti akọwa akụkọ Igbo. Igbo bụ asụsụ ka ọ bụ. O nwere asụsụ, ọwa asụsụ, o nwere ihe ọ pụtara, okwu ka ọ bụ, okwu ka e kwuru. A sị gị Okeke bụ onye ochi. Kedu ihe mere Okeke onye ochi? Asị adụsị bụ devil. Kedu ebe I want to know the ihe gbasara disi alụchi na devil. Language no. Alụchara egbe onye aka ya dị ọcha no. So kedu ihe mere ya devil? I don't understand. Aghọtaghị m ihe ndị a na-akụ ebe a. So somebody should let me know. Naanị Igbo ihe ọjọọ bụ evil. Evil pụtara ihe ọjọọ n'asụsụ Igbo. So kedu ihe mere alụchi chi? Ihe chi dị na ya abụghị, onwe ihe chi dị na ya n'ụwa. Because chi bụ chi. Hapụ na ha wepụrụ dị si jetinye esi. Ha wepụrụ si jetinye ha echi. Asị ga alụchi arụsị. Mba ọ bụrụ ya. Ọ bụ because ndị a mana ha mee ha na-attack that place be your God. Osu abụghị mmadụ, abụghị osu. Ọ bụ ebe ahụ ihe ahụ bi ka a na-asụ osu. Ọ ya ka a na-akpọ osu. Ebe arụsị dị ka a na-akpọ osu. Ọ bụghị ndị na-asa afụ ya. Ọ ebe arụsị dị ka a na-akpọ osu. Baka osu nwanne ime osu. Atụ na-abata osu. Onye ọ bụrụ na ịnọgo na Germany, ịnọgo na Switzerland, na ịkpụrụ ọgwụ n'ọnụ ndị ekebi ebe ahụ ka ihe na-eme. Nwanne ndị a ọbata osu. Ndị ekebe ọbata osu. Ọ bụrụ ya bụ justice. Ọ bụrụ ya bụ osu, ọ bụrụ ya bụ justice. Nwanne ọbata osu, that is justice. Ebe ọ bụ na ọ na-esu bụ na ọ na-esu. Nwanne osule osukwana o, that is justice. Nna ndị atọ nụzi ụmụnne anyị na-echere anyị nche, na-eche agbara nche, na ndị amaala na-eche agbara nche, asị ha bụzi osu. Anyị eburu na-akpagharị n'ọnụ ndị ụka. Nwanne asị ọ dị ịsa, nna agụọ na-agụ ọnụ. Mmadụ sị gị ọ dị ịsa, anyị gụọ ya agụọ befe echiri gị anyị na-akpa. Asị gị na-asa abụ arụsị. Ma nsaba n'ụlọ ụka ogene. N'ụlọ ụka gịnị dị ebe ahụ? Achọrọ m ịma Virgin Maria ahụ nọ n'ụlọ ụka na krọs ahụ kedu ihe ọ bụ? Kedu ihe ọ bụ? Ebe ọ bụ na onye na-asa abụ masị na nke anyị ma na nke until you remove this nonsense. Onye ọbụla gwara gị na arụsị bụ ihe ọjọọ, gwuo ya aka n'anya, ọ ma ihe ọ na-akọ. Ọ ka ọ na-eme ihe ọjọọ na-eje, ọ sị ọ bụ devil. Kedu ihe gbasara arụchi na devil? Kedu ihe gbasara arụchi na devil? Ọ arụkwụsị na devil. Evil bụ ihe n'ọnụ Igbo language ka a na-asụ ebe a. Evil bụ ihe ọjọọ. So kekwana ihe gbasara arụchi na ahịa. Agwa gị na arụchi anaghị egbu onye aka dị ọcha. Nze zeele ihe ọjọọ. Mmadụ wụ nze, onye ọbụla wụ nze wee na-ezere ihe ọjọọ. Ọzọ bụ ọzọ emezina. Ọ na-echi ya echi. Ndị ichie a na-echi ya echi. Igwe ala a na-echi ya echi. Ndị a bụsị ndị na-asọ ihe ọjọọ. Ọwụ ndị a rụrụ dis temple and shrine a na-ekwu okwu ya. Ke ka ndị a na-zara ụdị afọ a ga-esi arụ nonsense? Ke ka ndị zara ụdị afọ a ga-esi arụ this kind of thing ndị a na-eche n'ọnụ ndị ụka? Ị na-ekwugheri chegodi ihe ị na-akọ eche. Oh, because of about Christ and nonsense. Che ihe ị na-ekwu eche. Ị nweghị ike ịfụ God. No, how can you know God? Question nonsense. Question nonsense. I say you don't question. How can you watch it because you don't think? How can you worship what you don't see? So that's why Igbo people anaghị worship. Because arụsị anyị mere ya, arụsị kpa anyị ka egosi eche ji wepụ ya. Arụsị kpa anyị ka anyị egosi oyizi anyị ji wepụ ya ebe ọ dị. So ke ka anyị ga-esi worship ihe anyị na-abara mba. Ọ because rụ na amarọ ajigo ụjọ created with fear. Anyị kere arụsị, we made it with the cosmic power. Ọ anyị wetụrụ ya ebe ahụ rụnye a na-arụnye ya arụnye. Anyị otu esi arụrụ eji arụ ji. Unu amaghị ihe ya na-eme ji ma bụ na egwu ojii hapụ arụrụ n'ọfịa ọghọ nkụ. Igwu ojii rapụ arụrụ n'ọfịa ọrọ nkụ. Tụọ anyị nwa mere ihe anyị maka anyị si eme mere megasị. Ọ dị ka ndị ọcha ga-abịa n'Afrịka for the information eji ndị a na-achọ ka ha chara nuclear weapon fụrụ ihe eji arụ ọrụ sigara iburie. Ị na-eche gị na ndị ọcha ezurube ihe eji arụ ọrụ ya ọhịa unu na-eche. Ndị ọcha ezurucha those things gbafuo. Ha ezuru gị kedu ihe nuclear weapon? Anything ọbụla na-eme attack cells in your body bụ agwụ ka ọ bụ. Anything ọbụla na-eme attack cells which
which is your spirit or cells. Ọgwụ ka ọ bụ nuclear cells ka ọ na-eme attack. Nuclear anaghị episi isi gị, ọ na-eme cells ga attack ogbuo oge otu dị ndụ na-eku ume ịnwụọ. So ọ ka dị ọrụsị ga-akụtu nke a ga-amị ga-amị ibi na ọmịcha ga ịmụọ nwa ọmịa nwa gị. Nuclear weapon generation ka ọ na-eme before pụọ na that society o nwere ike ite egicha one generation. Vietnam ka na-amụ ndị nwere isi ịtọ till today because of this nonsense. Asị ụnụ na arụsị mere nke mee nke ụnụ ekwere. Kedu ebe ọ na-eme? All the whole village nọ na Igbo land nwere arụsị from A to Z. From A to Z nọ n'Igbo land nwere arụsị. Ha egbubekweghị ụnụ, ha egbukwe pastọ kpọrọ ya ọkụ. Pastọ bịara kpọọ ya ọkụ, ogbukweghị dị pastọ. Everyday ka ị na-aka asị ogbukweghị ego. Ị na-akpọ ihe na-eme ihe na-eme ogbukweghị ego. Ịpụta ebe na-akọrọ m nonsense. Ihe ahụ just to destroy who you are. They have mega attack your mind. So once you destroy ha n'onwe gị, afa gị ka ọ bụ. Afa agbara gị afa. It's your destiny. Then gave you your destiny because ha imebas wee banye. Ha gwara gị na enwere one single God no somewhere watching everybody. So this single God will do all of a sudden. It denies onwe gị ka ị deny. So ị deny gị onwe gị. Inwego nsogbu. If deny gị onwe gị inwego nsogbu. Ọsọ gị bụrụ prọfesọ. Ọsọ gị bụrụ ama I don't know. As long as na ị gara na West nata diploma, ifere kwesịrị ị na-eme gị. You should be ashamed. Onye ọbụla nata diploma from the West, you have to be ashamed yourself. Yes, because ndị a ị natara diploma from their place, all mmadụ ka ha bụ. They are like human being like you. Osimenu weda that diploma ahụ ị natara as a doctorate degree or that science degree, osinenu daa. Everybody copy from everybody. Everybody copy from everybody. So why oge eji eru na nke ndị Igbo copy abụrụzie crime? Why oge eji eru na nke ndị Igbo copy abụrụ crime? We need to go and serve. Anyị ga-eji serve ha. Enye gị degree bịa here isi m PhD asị gị PhD asị gị nonsense. Iji PhD ịmaha na ị ga-ewere this PhD gaa na Igbo translate into Igbo land ji ekụziere ụmụ Igbo akwụkwọ, ụmụ Igbo eto nye PhD n'ọnụ Igbo. So you don't know. Ị na-ediri ka ngwa gị ya. Ị na-abịa kpọrọ m tụrụ m bekee here nonsense asụrụ m oyibo with the rubbish tie na-eme anya ndị jere akwụkwọ n'ala bekee. No respect for you. Ọdịnala anaghị akwanyere ụdị ndị a ugwu. Ndị ọdịnala chọrọ bụ iweta the certificate of PhD ịbịa translate ya n'Igbo kụziere ụmụnne gị nọ n'ala Igbo ka esi eme ndị ihe ahụ ị mụtara ebe ahụ ekụziere ụmụnne gị. Ọ nke a ka anyị na-akwanyere ugwu. Ọ bụghị isi mewu dọkịta n'ala bekee mba nonsense rubbish. Onye ọbụla gwara ụnụ na alụchi from today's no onye ọbụla dekwara my Facebook arụsị ege mụ na ya nwee nsogbu. Alụchi onye bụ ezigbo afa ya, ọ bụ ha arụsị. Alụchi bụ ezigbo afa ya. Always spirit ka ọ bụ iru mmụọ go jee mee interpret the meaning because ihe ọdịnala na-eme meaning. Anyị na-enye meaning interpretation. Ihe anyị na-enye okwu anyị nye the meaning na enye interpretation. Nekwa anya asụ na ya ndị Igbo ama enweghị fonu. Ndị Igbo nwere fonu, enweghị ndị Igbo na-akpọ fonu. Enweghị ndị Igbo na-akpọ fonu. Nweghị ndị Igbo na-akpọ TV. Ka ihe onyonyo, ihe onyonyo. Ihe light, onyonyo, gịnị ka ọ bụ? Sayensị n'ọnụ Igbo ọka ọya ka na-asị ndị ọkachamara ọka ụka ahụ buru ụzọ asị anya enwe ha asụsụ. Onye gwara ụnụ iji n'oyibo na translate Igbo ị ga-eji Igbo translate oyibo ime ihe otu ahụ ị gaghị enweta the answer because ị gaburu ụzọ jee n'oyibo ka ị bịazie n'Igbo nwanne ọwụọ gị n'ala ị gaghị abatanwu. Ọ ịbanye n'Igbo i wee pụbazie na bekee maka isi na bekee bata ọ gaghị awọk. Ndị a na-eje ụka ihe ọsọkwa gị kwuo once i kwuru n'Igbo ha gaghị aghọta ihe na-akọ. Inferiority complex. Ndị na-eje ụka nwere inferiority complex. So every time onye ọbụla kwuru okwu Igbo kwuo about Igbo ọ na-efe osi ebe abanye osi ebe a pụọ ma ị chọrọ ma ị chọọ. That is simple reality because ebe a anyị bụ oje na mmụọ anyị ma ihe na-eme. Once we look we hear we see. Enu nwere ntị nwe anya, ana nwere ntị nwe anya. Ndị na-eje ụka nwere inferiority complex. So onweghị ihe onye Igbo kwuru ga-adị ha ka okwu.
So that's why anyị achọghị m about them. We don't care about them because ha nwere onwe ha reject go who they are. Onweghị single God anywhere. You have to find that God yourself because you among the God. Ihe mere iji were n'ụwa because there is a density here. There is lower density here. Lower density, that's why you form here. Inwakwa anwa spam gị nwa anwa jee na data nwaanyị ovulu nwanne trap down. Trapping down ahụ nwa ahụ ịmụrụ. Nwa ahụ ịmụrụ bụ that is falling ịdago. That is the story of Adam and Eve. Why o ji wee bụrụ always fall. Ịma na agwa ndị be anyị anaghị aghọta simple science of creation. Ihe ị na-egosi wụ iwe fallen God. Iwe God falled. So he ga-achọ we have to everything you have to do to ascend yourself higher and higher until you get to place ebe isi wee daa. Oya bụ science of ordinary ọka ordinary oya bụ the science of ordinary ka a na-ekwu okwu ya. Ọ bụghị about watching imaginary nonsense na-enwere isi. Ị gaghị afụ ya you never ọdịrọ because ọ bụ ngụnwa bụ onye ahụ ị na-achọ achọ. You can never see it. Isi kwana iprove m wrong, find it and tell me I have found it. Afụgo m onye ahụ ị na-achọ. Onye bụ ordinary. Oya ka a na-eme. Oya bụ ihe na-akọwara unu. Onweghị ihe ya akọwara unu oyihe ndị ọcha ga-agbanwe unu. Never ever. Ndị ọcha ma nke material science ji akpata ego ọgwụgo and ha zurie from you all the whole information eji arụ arụsị. Oya ka eji arụ ngwa ọgụ. Ihe eji arụ arụsị ka eji arụ ngwa ọgụ ebe a nke ha nwetara ya. Ka m gwazi unu nke bụ eziokwu. Ebe ha nwetara ihe eji arụ ngwa ọgụ bụ ya eji arụ arụsị ka ọ bụ. Because all magnetism ka ọ bụ. All magnetism ka electricity ka eji eme arụsị. Ọ bụ mmadụ. All magnetism dị n'isi gị mana anaghị akpọ okwu afọ ebe a. O nwere magnetism dị n'isi gị. Oya ka eji eme those things. So ndị ọcha na-eyuzu those things na-arụ ihe ha na-arụ na-agba agba everywhere. Na-eyuzu ya materially na-akọrọ nonsense si ebe ahụ pụta. Jee ife ndị smart ị na-akpọ since how many years ifụbeghị ya. Gaa na okwu arụsị na kwuo nwanne kwuo okwu adịghị maka ife ya emeghị ebe ahụ. Nature never take no chances. Nature ga-agwọ gị ịba straight ahead. Judicial system ndị ụwa dị corrupted. Ha si go one world mana enwere immigration law everywhere. United Nation mana enwere immigration law everywhere. So immigration law, what is United Nation then? Ka ihe United Nation ebe enwere immigration law everywhere, it make no sense. Or say judicial system of government. Onwe justice n'ụwa. Tell me who have justice in this life. Gwa m onye ọ bụ. You got to go. A na-arụ ya arụ life and direct. Ọgwụnụ si ndị ụka ka mba ndị ụka okwu. Ndị ụka si na Chukwu kere ihe niile. Ọ sịkwa na arụsị bụ efu. So Chukwu kere efu na Chukwu kere arụsị na arụsị is tapped into from the energy of God. Ọ dị ka Chukwu si na o mere Adam ọlahụ ụla o were mkpịsị mgbe ya ka Eve. Anyị mere Adam ọlahụ ụla anyị were mkpịsị mgbe ya ka arụsị. Ọ bụ Chukwu kere ya. Ọ bụ ha anyị nwa bụ Chukwu anyị kere arụsị. So enweghị mgbe ị ga ndị Chukwu mbọsọ ọ bụla ịfụrụ any God apart from yourself bịa ba gwa anyị na ndị ọdịnala bụ ndị asị. Mbọsọ ọ bụla ịfụrụ Chukwu apart from human being or animal or ukwu isi ifụrụ ihe ọzọ nwanne ịda na inwe mental disorder ihe ndị oyibo na-akpọ ndị oyibo nwere afọ a na-akpọ ya that day just condemn ihe ọbụla ndị ọdịnala na-eme ị nweghị ike ịfụ ya. That's why ị ga-eji ekpegide ekpere ụwa agụ because you can never see it. Not Jesus, not your God. You can never see none until ụwa agụ in the next life you can never see. But ọ ga-adịrị a common man difficult to hear. But n'ọdịnala anyị na-ekwu eziokwu anyị anara asị maka enwere uru asị ga-abara anyị. Ihe anyị chọrọ ka ọ baara ụnụ baara anyị. Ọ bụrụ na ndị Igbo niile mara ihe 2% ọ bụghị ihe nnukwu just 2% adị Igbo adịrị mma. Anyị asịrị ụnụ bụrụ ndị tiwa slate mba just 2% but as long as na ị ka na-eche na enwe one because the mind is captured not decoded. As long as na ị ka na-eche na enwere one man nọ somewhere. Prayer is begging. Ikpe ekpere is begging. So ịchọ something nwanne gaa na laboratory i create something ihe ịchọrọ ihe ọ bụla ịchọrọ. Ịchọ ịrụ bores nwanne chọọ okwu bores chọọ planki chọọ ntu fanni rụọ bores. Ọgwụ na paradise unu na-eje isi bores bịa abịa isi ụtara bịa abịa nwanne onye imagination aka unu ji eje nwanne enweghị ebe unu na-eje ịfụ ya. Onye ji imagination ga-eje na paradise is already built already made is paradise.
and you want to go there. So ihe o gosiri how pathetic you are. O gosiri how pathetic you are. Ifuru ya Africa enweghị ha dị mma ya. So ọ dịghị surprise. Ndị believe na they are gods. They are building everywhere. Everything they want them. Everything they want them. Enwere nke a na-akpọrọ hap na eji nọ na-enye opposite direction of energy. Generate opposite direction of energy. Only destroy kwa brain, no, but then continue doing it. This is Almighty God. Afọkwa ha na somebody is going against nature. Ọgba nkịtị. Mbọsị ngwazi unu so unu ezuzu na ezuzu. Asị na chi nke unu ga-akpọzi m nwa ọkụ. Ọwụzi unu nwa na-ege against the chi unu. All of you na-ejekwa against chi unu. Ngwara unu chi unu. Mekwa anya afa niile abara ndị Igbo. Abalị according to chi. All the whole village nọ n'Igbo land nwere isi arụsị nwee ukwo. Unu na-aga against this thing, unu ogbukwe ha unu. Onwe ihe o mere unu. But because your God is so kind, ngwa gị na ihe na-eme abụghị eziokwu, your God egbuo m o mee m ofu ihe. Which kind God is that? Ebe ọ bụ na ị na-edeny isi arụsị onwe ihe o mere gị. Njọs kwuo na Chukwu ga-abụghị eziokwu. In mezi expect automatically ka this man mee m attack. Igwe unu na ọ because na ịmara ihe ị na-eme, ndị mmadụ asị na asị. Ndị ụka ama ihe ha na-eme. Brainwash, destroy brain, destroy matter, everything destroy. Simply in the name of eluigwe, ama m ihe na-eje ebe ahụ achọ. Ajụọna m ha, kedu ihe will your aim of this ọsọ eluigwe? I don't know. But that from the consequence of ọsọ eluigwe ihe ọ na-eme gị n'ụwa. The consequence of ọsọ eluigwe bụ condition anyị nọ today. Ị nọ na Germany doing nothing. Ị nọ na Switzerland doing nothing. Ị nọ na China doing nothing. Ị nọ na Spain doing nothing. You still believe that there is some man who love you so much. Your family nothing. Enweghị ihe nwere na family gị. Obodo gị ndị na-achọ Biafra na-achọ anaghị ekwuzi nke aha ekwu. Na your land inweghị ọrụ, inweghị mmiri, inweghị ụzọ, inweghị ihe ị nwere. You believe na this man is somewhere. All of a sudden this man like you so much. Ị gaa na Lagos, ndị ụka niile bụ ndị Igbo. Ụka ndị pastor 80 to 90% of them bụ ndị Igbo members. 80 to 90% of them. Ị gaa na ana Igbo the same thing. The whole Africa niile ndị Igbo nwe highest church. But ndị Igbo ha chọrọ state of their own. This is your God enyekwa here o. Ndị politician ndị Igbo kpọrọ ndị Igbo asị o. Enweghị ha na-emere ha. Ndị nke bụ Nigeria gọọmenti enweghị ha na-emere ha. Mana this Chukwu ha everyday them pray, this man ntị kpọchiri ya akpọchi. Ọ naghị anụ ihe. Ịghọtago? So a na-agwa unu ihe ọ dị unu ka nekwa anya ndị ọdịnala onye onwe anyị nekwa aka anyị abụ anyị enwekwa ihe dị ya nekwa akpa abụ anyị. Ọdịnala abụghị otu nzuzo. Ọdịnala abụghị ihe ọjọọ. Ọdịnala wee philosophy that gave interpretation to omenala. Omenala esi n'enu wee da. Ọkwa ndị ọrụ anụ. Ọrụ anụ is end. 2017 ka ọrụ anụ na end n'ala Igbo. There will be no more ọrụ anụ. Ndị papa nọ na village ya emeghere isi na na-eme ọdịnala omenala. No more. The future bụ anyị nwe ya. The younger generation own the future. And anyị nwe ya. And they were ego ya. From next year, no more ọrụ anụ. Omenala Igbo. Ndị young people take over omenala Igbo. Our festivals, our ilochi, our ihe niile aga na celebrate here n'Igbo land from next year. Mbosi eke ukwu, eke nta, eke nsọ, ihe niile will be celebrated and honored. Ndị papa awụga anyị naanị. Ha sobezi anyị n'azụ. Anyị esogo ha n'azụ for 200 years. Enweghị uru ha bara anyị. Let them follow us. Now look at our generation, just 80% jobless and hopeless. 80% jobless and hopeless. Ịgwa m na ndị ama ihe ha na-eme. N'ime Nigeria ebe ahụ anyị nọ, ha gbawara ya aka. Outside Nigeria, ha gbawara ya aka. Religiously, ha gbawara ya aka. Culturally, ha gbawara ya aka. Absolutely nothing. But a vacuum of generation. Generation of trauma. The worst ever in Igbo land. The worst generation ever in Igbo land. In Igbo history. If I'm not just, I will keep quiet. Ihe about to state or no state. Ihe about cultural transmutation. Is a genetic transmutation of our people. We need to clean this nonsense from our gene.
anyị need retransmute this rubbish virus inside us as Igbo. Wepụ those nonsense. Ọdịnanị bụ the sacred science of nature. Ka esi eme n'eluigwe, ka esi eme n'ụwa. We will bring eluigwe ahụ ga ụmụ anụ igwe will come back again on earth and start. Ndị ọrụ anụ no more. Kedu ndị ọrụ anụ no more? Ebe a na-eji ịnụcha nwaanyị daa ogbenye. Kedu ihe eji onye ịnụcha nwaanyị daa ogbenye? N'ebe ka ọ na-eme. Ịkwa mmadụ nwa bụ na ibiri ego kwa ozu. Biri ego kwa ozu. Ibiri ego ịkwa ozu. Ịkwacha nwụọ. Hypertension na-egbu oge. A na-asị na ya omenanị. Ọ bụ ihe a gburu omenanị anyị. Ọ bụ nonsense gburu ya my brother. Ọ nonsense gburu omenanị Igbo. Onwe ha ọ bụghị rubbish. Ndị British ha fọrọ n'ụlọ dị iberibe. Ha were advantage unu na. Ọ bụrụ na ọ bụghị ya gwanụ m ka onye Igbo ṅụzuru mmiri ara afọ ga-ekwu ka a ga-esi na-esi emezi omenanị obodo ya ka ọ si ebi ndụ. Ọ na-edefend the church. Gwanụ m ihe ọ na-edefend the church ya n'afọ. Nwanne individually ị nwere right to worship ihe ọ bụla ị chọrọ. So ọ bụrụ about worship. Ọ bụrụ about worship. Isi about people na-ana ana. E nwere ndị na-ana ana. Luwengo dị na Congo. Luwengo apụgo from map. No more Luwengo. Anaghị anụzi ọnụ ya. Awipụgo out from history. Ha ka nkụ. Obodo wipụrụ out. Go to the ancient map you see. Obodo awipụrụ Aztec awipụgo out from history. The kenka na-akpọkwa ha ka nkụ. Ma dị ọzọ ma nke ọzọ kwasị na America na-akpọ ha Mayan. Ha ka nkụ. So ọ bụ na ya gbadoro anya nwanne nature about vacuum. So ọ bụ ha about ị chọrọ ije ụka ma ị chọghị ije ụka. Nwanne ị ga na-ejezi ụka mana ị gaghị enwezi obodo. Ị bụrụzi onye nkịtị. Ewere gị na-emere na-atụrụ gị njoloko. A na-asị mgbe nwa. Ọ bụrụzi ihe eji ama atọ. Ọ bụrụzi na history book ka nwa gị ga-agụzi about who you are. Na akwụkwọ ha gị dere akwụkwọ onye ọzọ dere. In fact ịmana enwere ụdị ajụjụ ndị mmadụ na-eme ajụọ m na Facebook. Nsị ọ bụ na onye anọ m nso na amara m ihe m ma gwa ya mana otu ọ na-ebetara aka ka m gba ya nkịtị. Ibere mmadụ na-ajụ m sị m mmadụ nwere onye pụtara na Facebook proudly sị m na arụsị bụ evil. Njụọ ya sị ya nwanne iwe wene gị n'obi ọcha maka ndị ọdịnala anyị anaghị eji ike eso ụwa. Si ya biko gwa kene m ihe mere arụsị bụ ọsị ọ devil. Nsị abọdụ nwanne ajụjụ ka m jụrụ n'ogene kedu ihe mere ya evil? I don't know. This guy enweghị ike ịsa m destin. Ọkwa onye a bụ onye bịakwutere ọ bịara challenge kwe m nwanne ị bịara ime argument edere m something na my wall na wall nkwa this guy jere nnọọ ebe o si pụta si na ihe m dị na wall m adịghị mma. Nsị ahụ nsogbu adịghị kedu ihe mere o ji dịghị mma nwere ike amarọ m mmadụ na-eme mistake n'ụwa. This guy cannot tell me any reason mere ihe a ji adịghị mma. Jos ka ọ condemn onwe ya ọma ha na nwanne onye ji mmadụ naanị ji onwe ya. Onye ji mmadụ naanị ji onwe ya. Afọ m bụ nọ nso mgbe ọbụla isi na nọ nso adịghị mma nwanne unu niile onye ọbụla bụ onye Igbo bụ onye na-adịghị mma. Ọ ihe unu na-amara ọ tactics ka ọ bụ. Mbọsị ị ga-amata na ọgwụ a the God nwanne kwugodi just say one thing you worship devil. Isi you worship devil inside your mind ụjọ atụba gị because as you say you give it a meaning. The power of the mind. All letter word. You ọgwụ a bụ onye ahụ a na-achọ achọ nwanne. Once you kwuru something you give it meaning inside your mind immediately. That's why you pray inside. As you are praying you activate the God's consciousness inside you. Then the prayer goes to the source. So onweghị chukwu ị ga-afụ na abụghị gị nwa. Until you know how to manipulate the power, manipulate the energy, mgbe ahụ ka ị ga-ama. So ahịa na-use room advantage of ignorance. Ignorance wu nnukwu njọ ọwụ njọ na-adịghị mgbaghara because ị na-eme njọ against the Holy Spirit, Holy Ghost. Yes, because ọwụ ngowa the reason why ndị mmadụ na-ata all ignorant people mere ndị mmadụ ji ata ọfụ because he give an ignorant person salary ogbuo nwanne ya. Inye ignorant person salary ogbuo nwanne ya. Ịghọtago because ọ dị ọmaghị ha na-akọ. Ọha bụ ndị eti isi ru na asị n'ọkwa ndị ji isi eje ije. Ndị ji isi eje ije eti ha n'ọkwa nye ha salary onye ọbụla bụrụ enemy. Inwe anwa even mmanya pụta ebe ahụ ọkrọch ya down.
so adị m ayọ ọnụ ndị Igbo ọdịnanị anyị nwere atụmatụ dị nke dị imirimi ka esi eme ọkụ, ka esi eme ụtụ ayọn, ka esi eme goldu, ihe niile anyị nwere infọmeshọn n'ọdịnala. mana ihe anyị chọrọ ka ndị be anyị mee bụ ọkụ ifuru ekwentị ha bụ abịa si n'ọwa ụka, biko ihe ahụ God of work ha bụ ọya ka na-akpọ nje Michael. hapụcha na ị naghị anụ ya n'aka, mana iji mind, you use mind because mind is more powerful than hand. ndị ụka ji mind were destroy ya, but omaro unknowingly power of the mind is more powerful than the physical destiny. Unu amaro. So ha ji mind, mmadụ ga-apụta na command with the spiritual power, na command cha onye ọbụla ada ogbenye. Onye ka ị na-eblem, ị command your source. O nwere ike ndị 10 na bone, ofu onye na-eje ụka akọsụọ the father which is the grandfather mụrụ unu 10 ahụ. Nna nwanne unu ga 10 na nganakwa n'iyo. Ọkwa ofu onye ụka butere nsogbu ahụ. Onye ụka apụgo je were de destroy ya all the whole natural forces bụ awele. Natural forces bụ awele, chi gị bụ awele gị. Ọya bụ your health. Ọya bụ na ihe niile na-eme n'ụwa. Onye a jejechi na ndị ụka jee ebe ahụ, pastọ ha ma ndị pastọ na-agwọcha ọgwụ ike, ha na-agwọ aja ọgwụ. Ọgwụ ya ihe ọ ga-eme, ịma na ịgwọ ọgwụ abụghị na nwere nchere ịgwọ ọgwụ dị too much. O nwere ike ịgwọ ya jee weta nsị udene, weta akwa ọgụgọ, weta nka ma ihe na odewe ahụ na onye ụka nwanne. O mechaa ihe aha bad luck ezuo nne na ahụ. O mechaa ihe aha n'ọnụ ụka, n'ọnụ pastọ gwara ya bad luck ajụrụ nne na ahụ. Nwanne ebe ọ bụ na itiri aka ọkpọchie isi na chi ga-egbuo gị. Ịma ha na onye ụka aha ụnụ ya na ebe ọ ya na-eme ihe ha niile. Ị ga-asị arụsị dị na vileji ụnụ, alụsị nụ kpara na-eregisi okwu na aka ọsị na aha mmanụ. Before ndị ọcha abịa, go na your village, get na your village jụọ ha arụchi ka a na-akpọ ya, ọ bụrụ arụsị. Osu wụ the temple, ebe a nchịrị na aha dị ka a na-akpọ osu, ọ bụghị mmadụ. Ume wụ taproot, ndị ji mgbọrọgwụ, ndị amaala, ndị ahụ ndị atọ ọnụchara today as slave and bondage. Ofu onye gụọ akwụkwọ na Amerịka, gụọ nonsense na England, ọbịa dee akwụkwọ dee nonsense butere anyị anyị goro. Onye ọbụla dere akwụkwọ against Igbo don buy tụfuo ya. Ifo novel ọbụla ifuru ede against Igbo n'ime tụfuo dị akwụkwọ. Onye amara ihe ọ na-akọ, ọ gụrụ akwụkwọ from the other side. Onye ọbụla ibute akwụkwọ ya na ederi ya against Igbo, akwụkwọ nwere ike gụọ ya ọfụma, nwere ike ọ na-achọ ịkọwa something. Ịgụọ ya ọfụma, ọ bụrụ na edere against Igbo tụfuo ya, nya amara ebe o si pụta ụwa. Ndị ọcha these people si n'ime cave pụta, ka mgbe niile gụgidere akwụkwọ gụta na ndị ọcha si n'ime cave pụta. Olesi m ije chọọ dị akwụkwọ ka ya afọ, enweghị ike ịfụ ya. Olesi m ije chọọ ya achọ. Ndị ahụ ihe a na-ede akwụkwọ na-eprezi onwe ha, na-eprezi how they do science, how they do this, how they do that. Hapụzikwe ndị ha wetara this science from be ha, they write them off history. Onye Igbo pụtazie kama ọ ga-ede ka ọdịnala si wee dị ire. Ọsị ndị Igbo ji osu ji wee wụrụ cast out, eji wee cast ya n'ebe nwa, eji wee nye arụsị ebe nwa. Gịnị bụ arụsị? I ask this question always, what is arụsị? I don't know. Ndị a bụ nwanne ị nwere egbe na ya adịghị, idebere egbe na ya adịghị wuti mbọ. Until iburu dị egbe gbaa, dị egbe anaghị arụ ọrụ until iburu ya gbaa. So onye gbara egbe ọ ya bụ onye mere arụ, ọ bụghị onye egbe. Egbe nọrọ onwe ya ebe ahụ. Nwanne ịkpara ha abụja ebe mmụọ, nwe ihe mmụọ na-eme gị. Mmụọ gba gị gburugburu. Eke, Orie, Afọ, Nkwọ, ọ bụ mmụọ. Anwụ bụ mmụọ, which is the fire. Ikuku ị na-ekwu ekwu bụ mmụọ. Mmiri bụ mmụọ, anị bụ mmụọ, ihe niile awụcha mmụọ. Ịnọ within the mmụọ. Ndị Igbo emezina iberibe ka ụmụazị. Ndị ọcha agaghị akwanyere anyị ugwu, ndị China agaghị akwanyere anyị ugwu, ndị Korea agaghị akwanyere anyị ugwu, ndị Malaysia agaghị akwanyere anyị ugwu, ndị India agaghị akwanyere anyị ugwu. Ọ bụrụ ajọgido mbiko sinu, ọ bụrụgodo nọọsọ mgbọrọgwụ ka anyị na-alụ mgbọrọgwụ eji agwọ mmadụ ka eji mara ndị Igbo. Ndị Igbo eji ịrụ mgbọrọgwụ mara ha. Ana m ayọ ndị agha ma agba mgbọrọgwụ, ndị ama kpati ya, ha kpọọ anyị n'igwe. Ha bịa ka anyị mee mgbọrọgwụ a ka ọ wụrụ specialist. Ka e werezie mara anyị, nke eji azụmafịa mara anyị,
ka adịrọ mma. Anyị azụọ na afịa sinsi onwe anyị zụpụtara. Anyị azụọ na afịa sinsi onwe anyị zụpụtara ka e werezie mgbọrọgwụ amara anyị. Maka nke anyị dị kịta nwanne, nke anyị dị taa awọrọ ndụ, nke anyị dị awọrọ ndụ. Unu hapụ wepụrụ ihe a from arụsị na chukwu na ahịa niile. Ọ datin ka eji wee disi igbochi unu, wepụta na onwe unu from ebe ahụ. Hapụrụ ihe ahụ onwe ihe ọgwụ. Arụsị bụ ihe nọrọ onwe owe justice, owe court of justice, all court of law. Arụsị mgbaama, agwụ mgbaama, ụra asị ọkụja, ihe niile na-awụcha mgbaama ka ha bụ, agwụ mgbaama ka ha bụcha, nothing more nothing less. Ndebe anyị ajọ kọrọ nnọọ fia ujide ha ebe, ụjọ ejide ha ebe, ụjọ a na-atụgharị gị, ụjọ ịmụkwana ịnwụ na anwụ, iwe dead man, ọ mmọnwụ ka ịwụ, mmụọ nwụrụ anwụ, ọ na-anwụ mmọnwụ, onye kpu masquerade, mmụọ nwụrụ anwụ ka ịbụ onye nwụrụ anwụ na-aga ije. Ịdị ndụ, kedu ihe ịdị ndụ eme? Why are you living? Kedu ihe ịdị ndụ eme? Absolutely nothing. Enweghị ihe ịdị ndụ eme na kedu uru banyere dị ndụ? You want to be alive. Enweghị ihe ị nwere, enweghị ihe dị mma ya. Ịma ha arụ bicycle, ịma ha arụ wheelbarrow, onweghị ihe ịma. Ịdị ndụ breed not just living like that. Just living. Somebody bring this kpakpando a na-akpọ Amadioha were ewebata n'ime ụlọ ya. Onye ọbụla na-agbazi electricity. Ọkwa Amadioha o. Amadi thunder and lightning, because every space is not empty. It's full of energy. It's full of energy. Iburu ya gbakpọ n'ime ụlọ gị. Hey, open epa. Ịpụọ n'iro ifu arụsị ị na-agba arụsị na-agba. Nwanne, electromagnetism, the same thing nọ n'arụsị, ọya nọ n'ọkụ. The same thing nọ n'arụsị nọ n'ọkụ. Ya ọ projection ka ọ. Ime ihe na-akpọ projection. Ọ projection bụ arụsị. Ọ project a na-eme ọ project. Gotago. So electromagnetic dị n'isi ka eji eme nwe ihe ọzọ. Ọ command. Ya, open epa. Amadioha. Kwụpụ TV gị n'ọkụ gị ma ya enwu. Kwụpụ TV, kwụpụ phone gị, kwụpụ batrị ya. Wepụ the energy. Kwụpụ the battery. Ka mma ma ya enwu. Kwụpụ kọmputa gị n'ọkụ. Wepụ batrị gị na moto. So everything with one source, only one source, electricity. That is magnetism. Ya bụ ma arụsị o, ma moto, ma ọkụ o, ma ihe niile spirit, enweghị ka spirit. Spirit wave, electromagnetic wave. Ọgwụgo. Soul nke na-egenerate n'ahụ gị, ihe your body generate otu ịdị ndụ na. Your body ọ na-condense, ọ na-store energy inside, mana your bones o, mana your body o. Ọ na-store those things. Ọ dị ka memory, genetic memory, ọ na-store ihe niile. So ọ because na ebu unu buru unu kpagharịa gasị unu sọnwụ ya. That is mmadụ arụzi onye nkịtị. Hey, ghost. Ebe ka ifuru ghost. Ọsọ ndị Christian na-atụ Satan egwu. Ha na-atụ ekwensu egwu. Ha na-atụ evil spirit egwu. Ha na-asị mbịa na Christian ka nsoro ha tụba egwu ihe ha. Nwanne onye na-atụ Chukwu egwu, atụ ekwensu egwu, atụ evil spirit egwu, atụ mmadụ egwu, na akịkwa n'ụdị ndụ nke dị. Ka esi ndụ ịdị, everything na-atụzi gị egwu, ndụ even ndụ ịdị adị na-atụ gị egwu. Ị nweghịzi freedom to live, ị nweghịzi freedom. Mba ahụ, anaghị akụ dị akụkọ ahụ akụ, hapụrụ story. Rapụ na okwu n'okwu abụrọ nni. Anaghị m akụ dị akụkọ ahụ. Enweghị hapụ ihe ọbụla na-abụrọ mmadụ, don't fear it. Ọ mmadụ ka mmadụ bụ ekwensu. Mba bụrụ ekwensu, ọ mmadụ bụ devil. Hapụ na ekwensu ka ọ nọrọ onwe. Ọ mmadụ bụ devil. Mmadụ ka ị ga-atụ egwu. Fear man, fear human being. Fear human being. Don't ever fear God or devil because you never existed. Onwe ihe dịka ya, nothing. Ọ bụ ngụnwa, you are the person. That God ị na-achọ is you. So ọ bụ ngụnwa je egbu mmadụ, ọ bụ ngụnwa rescue mmadụ. Ọ bụ ọnụ eji akpọ iyi ka eji ayọ biko. Ọnụ eji akpọ iyi ka eji ayọ biko. So nwere onye na-abịa from somewhere, invisible man, na-abịa bek ọnụ, invisible. Rubbish. Upon a far, so evil spirit. So when you give evil spirit, nwanne, evil spirit again. Evil dị iche, spirit dị iche. Evil be character. So there will be nothing like evil spirit.
evil a character, then spirit will spirit. So there is nothing like evil spirit. Can we hear ghost? Nothing like ghost. Ghost by definition. Ghost is a definition of a side dream. A side, because mmadụ nwụọ now only the kind of the ihe iji eme escape the earth. So ọ bụrụ na omenwere escape ọ dọrọ ebe ahụ, ọ bụrụ na the person the density ọ naghị ọ dịghị fast enough because spirit na-agba nnukwu ọsọ. Ọ bụrụ na ọ dịghị fast enough, then you may see the shadow. Ọ dịghị fast enough efu shadow, but ọ na-agba too much, anya ga-agaghị afụ nwe because the visual eye ọ dịghị o nwere ihe anya na-afụ. Ọ na-afụ ihe, o nwere ihe mmụọ ya, ihe mmụọ nabatara ka anya na-afụ. So anya agaghị afụ ghost because of na anya o just o nwere percentage ọ na-afụ. All your mind ka eji afụ ghost. Ghost gafee ebe a mma ama na ghost gara. Ọwụ nke a na-emere na net ọma otu a win na ọwụ dị akpata oyi dị ịchọ nwere ihe m chọrọ ịgwa unu. Ị na-agba ọsọ mmadụ na-achụ gị nwanne ijezi okpuchi anya gị. Ikpu anya bụ the magnetic. Ikpu anya gị onye ahụ amara ebe ị nọ. Kpuchie anya gị onye ahụ agaghị afụ gị. Ị na-abịa mmadụ n'azụ kịta kpuchie anya onye ahụ agaghị amara ị na-abịa. Ikpughe anya gị onye ahụ amara. So anya anaghị afụ ghost, ọ bụ mmụọ na-afụ ghost. Ghost gafee ebe a na onye ma ihe a na-akọ mana ghost gara because ọ ga-afụ the magnet na ọ bụghị the same thing. Ọ dị more fast, ọ dị more fast, jụọ oyi, ọ na-ajụ oyi. Ọ naghị adị ka mmadụ. Mana unu ga-asị unu fụrụ ya anya, hey, ọ fụkwa ya ebe nwa o ji wee mgbe a na-ekpe ekpere n'ụlọ ụka, nke nwa ji wee bịa, nke nwa ji wee taa. They are messing with you. Obere oge ara agba gị. Isi ha ebe ahụ pụta ndị aka ọ gara onye ọbụla anọ ọwa mana agwa ụnụ ọdị ụnụ ka na-egwuru na egwu. Ọdịnala bere ebe a iwepụta ụnụ n'ihe ọjọọ na-aba ihe ọma. Paradise ya n'Igbo paradise mmanụ aṅụ enwere ife adịrọ dị ya. Enwere ụdị kind of mineral na-adịrọ dị ya. Enwere ụdị kind of ọrụ ndị Igbo na-agaghị create. Nna nwanne go to early 1950. Ana Igbo na-create 40% per annum growth. 40% per annum, highest growth in the world, the fastest growing economy in the whole world. Alibo. Go and do your own research. Every street nwere company, factory. Every family nwere one person nwere factory near. Every family one person nwere factory. Go and do your research because ndị ọdịnala ma ihe a na-akọ. Kedu ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ mgbe ahụ ndị ụka mana nwere ndị amaala mgbe ahụ more than ndị ụka. Mgbe a na-agwa gị enwere ndị amaala more than ndị ụka. Nwanne, yes, of course. Any mmadụ na-ele ụwa na because energy cannot die. Never ever, not today, not tomorrow. Mmụọ anaghị anwụ anwụ. Onye ka a na-asị mmụọ nwa, nwụkwa nwa ọzọ na-amụ mmụọ na-amụ. As long as na egbuo gị na-abịawasị aga agaghị afụ spam. Egbuo gị bewasị ahụ gị niile there will be no spam. But mgbe ọbụla utu gị kelie spam asị ebe o si pụta rịpụta. Ọ na-eme nrịpụta, ọ na-afọ ọmụ ozugbo ahụ. Ọ na-afọ ọmụ ozugbo. So nwanne, energy can never ever destroy. All two things aha ọ ya bụ the thing a na-ekwu okwu ya. Iwepụ spam na nwoke, iwepụ spam nwoke agaghị amụzi nwa. Iwepụ spam nwoke agaghị amụzi nwa. Iwepụ value from nwaanyị onwezi nwa na-amụ. So ebe a na-achọ Chukwu achọ ebe tere aka. Unu na-achọ ebe tere aka mana wepụgodi spam mama nwa ya pụta onye ọbụla na ọwa ya. Nke onye ọbụla ka nka nwa mmadụ akwụsị ime exist. So unu achọsị na eji ebe ahụ ụnụ nwa bụ the temple na all the temple ahụ a na-ekwu ekwu because every planet nwere different density. So earth nwere this density. So that's why you were form in this form because of the density of the planet. Isi ebe a pụ ị gaghị ekuzi ume nwụọ. Ị gaa na space there is nothing like gravity ebe ahụ. Onwe ihe dịka oxygen ebe ahụ eji eku ume. Ndị mmadụ na-afegharị n'ikuku. So ọ bụrụ dị ọfụma nwanne iwere angel, iwere ikuku, iwere cosmic power. Ị na-afegharị na planet dị iche iche na-ebi. Ịnọ iwere onye nkịtị ị gaa na oke, gaa na ọchịcha, gaa na ngwere. Ma na-ekwu ndị acha na mmadụ na-ekwu. Ị gaa na oke pusu nweta gị ọgwụ gị ịba. Ọ ị gaa na ram ndị Muslim ewe mee gị ihe. Every Ramadan nwanne na-agwọ gị ezigbo ịba. Ị na-eme nna anyụọ gị anya ichefuo mgbe nọ ntụ na-agwa ụnụ na Facebook ụnụ sị na this boy na-akụghịrị onye ma ihe ọ ṅụrụ nsogbu adịrọ.
ụmụ anụmanụ nwere spirit, strong spirit, ha na-amakwa onye ha bụ n'ụwa ọzọ, because only thing mere gị maha onye o because of brainwash, because educational system, because of the educational system mere gị mara your past life. ụmụ anụmanụ ma onye ha bụ na street ụnụ. ọ bụ na anụmanụ ama anwarị nke a na-achara the same street, ọ fụga ọma gị, ọ ga-asị na this boy na-ezi m ozi ọma mgbe ahụ ọkwa ya ya enwere ike mgbe onye maka ihe a na-akọ iburu ya tinye mma na akpịrị. A na-akwa mma ndụ nwa mkpịa na-eto ogologo, a na-akwa mma ndụ nwa mkpịa na-eto ogologo, ịkwapụ isi rie ya ịmadị nọ Ifeanyị ka ị na-eri. Nwanne irikwere Ifeanyị o, Ifeanyị ka iriri ihe ahụ. Onyeka debe ahụ na iriri mkpi. Nwanne all the same process ka a na-aga. Life were process, all the same process. Nwanne ikutuo ịpụọ na this division 1 ị gaa division 2, ịpụọ division 2 ị gaa division 3, ịpụọ division 3 ị gaa renegation. That is life, nothing more, nothing less. That's why God can do. Nwanne ọfọ bụ justice, staff of justice, ọfọ nji ala mmụọ. Unu echefugo egwu a na-agụ obi udo awanzenze obi udo awanzenze obi udo nwa obi awanzenze nyere m ọfọ mmụọ awanzenze ọfọ nji ala mmụọ. Unu echefugo ya obi udo nwa obi nye m ọfọ nji ala mmụọ, ọfọ nze ọfọ ikpe m, ọfọ nze ọfọ ikpe m, ọfọ ikpe m, ọ bụ ya bụ ọfọ nze. Unu atụfuzina ya. Onwe tụfuru jekwe chọwa ebe ọ dị. Onwe onye tụfuru ọfọ nna ya jekwe jee chọba ebe ọ dị. Ọfọ nze ọfọ ikpe ka iburu je tụfuo. Mmadụ anara ebu nna ya ụzọ amụ dị ọkpara. Anyị ekwuo na nkata agwa m nọ 30 minutes ka ga na-ekwuzi 30 minutes nke ahụ aga nwere na anyị ndidi akwụkwọ ọdịnala na-abịa. Akwụkwọ ọdịnala apụta, onye ọbụla bụ onye ọdịnala nwanne igwere akwụkwọ a chụọ ndị nepa anyị ha bịasị na ya adịghị ege nwe ha na-abịa ime ka ọsị ị ga-eji aka gị rụrụ onwe gị ọkụ, ị ga-eji aka gị tinye onwe gị ọkụ na ya adịghị. Onwe ha na-akọ ndị ọchara ahụ na-ahụ Einstein asị gị, Plato asị gị, a na-ekwugheri asị na enwere ebe a na-eje weta n'eluigwe iche. Enweghị ebe ndị asị eweta ọkụ na ya adịghị ka ọ dị na energies everywhere, don't mind them. A na-edeceive ndị Igbo, no more deceive and deceit. Mana anyị ga-eme gị show na this year ọrụ anụ ka ọrụ anụ ga-agwụ. From next year nwanne ihe eji anụ nwaanyị wee ọjị na ji, ọjị ji tombo onye achọghọ ya na ọ dị nwa, ọjị ji na tombo onye achọghị ya na ọ dị nwa, ya nụọ nwa ya. Generation nke ya ga-eme anụcha nwaanyị ada ogbenye mba. Ịkwa ozu ọ bụ ngụnwa na-abịa ineta onye ozu nwụrụ na be ya ga-ewetara ya ihe. Ọ bụghị onye ozu nwụrụ na be ya unu erie ya ọkwacha ozu ọnwụọ. Ọ ngụnwa na-eje ebe ozu nwụrụ ya ewetara ya ihe. From next year that one God. Akwụkwọ ọdịnala pụta ha ana this iwu everything we wepụ ihe a niile ọba uru. Olesi ma ya achọghị ibu uru, olesi ma ya chọrọ ịghọ ahịa, nsogbu adịrọ. As long as na anyị chọrọ ibu uru, we must be in harmony with nature. Ka anyị mee ka ndị ọzọ, ka anyị mee ka ndị ọzọ ibe nkara ha mma. Otu aka anyị nke anyị dị abụrụ ndụ. Nwanne oge adịrọzi echizi ka anyị kwuo nke ahụ. Onye mara ekwu m na this week anyị ga-eweta bụ redio, but unfortunately e nwere phone anyị na-eche, phone eji receive call anyị ewetabeghị phone, that's why ofu phone a wụji kọmputa ka m ji ebe a. So o nwere phone anyị na-eche ka ọ bata, the phone abatabara. Ọ bụrụ na phone ahụ abata anyị ga-enwezi call. So onye ọbụla na-akpọ, anyị nwere redio a na-akpọ Odinani cultural radio, Odinani cultural radio. Mana ihe mere bụ na because of ịsọ anyị anaghị enwe ike connect the system at the same time. Mana nsogbu adịrọ. Ihe a na-eme ọ bụrụ na ihe a na-eme ọ bụrụ na this phone bata aga na connect this radio so that ka ọ dị easy maka ndị na-enwero ndị nwere ike isi na true radio wee na-ege nwee ike ịkpọ call ka a jụọ ajụjụ. Kpọọnụ ndị pastor, let them come and ask question. Kpọọnụ ndị omenanị, onye ọbụla nchọ kpọọnụ. Anyị chọrọ ka anyị mee this interact, ka everybody mara ebe o mejọrọ, mara onye ma ihe ọ na-ekwu, mara onye amara ihe ọ na-ekwu. Ịghọtago? So onye ọbụla were ire ego eze ya ọnụ, onye ọbụla will judge by themselves. Ịghọtara? So ọ dị mma ka akpọ call ebe enwere ihe afụrụ na-adịrọ mma, let them say it. Enwekwenye ihe ifụ na-adịrọ mma ka anyị kwuo ya. Ịghọtara? Ka anyị chịkọta onwe anyị ọnụ asị ndị Igbo, mana ka anyị ga-esi wee move forward. Onweghị onye bere ebe a maka ndị ụka. Nwanne anyị nwere app, ọ bụrụ na ị nwere app enye anyị. Ọ na DCM nke ha na-akpọ ya TuneIn.
ọ na tunin ka ọ bụ tunin ije na tunin iti ọdịnala cultural radio ebe ahụ ka ọ dị. anyị nwere app o nwere onye ga-enwe agwa m ụnụ all the time here o nwere onye nwere app ya anyị ihe anyị nidere mgbe o kwuruo anyị akọnetị enwe ihe anyị jiri app eme mana anyị nwere app anyị agaghị nwanne maka ego na ọ na-ere anyị dị akwụkwọ mgbe ego na ọ na-eri anyị dị akwụkwọ anyị agaghị ebi n'elu biri naanị so onwe mara nke ọ ga-eme ya mee ọnwụ app ka ihe weta nwunye anyị app nsogbu adịrọ at least ka anyị ma nọ app bụ nke mere ọdịnala so ọ dị na application enwere ihe a na-akpọ tunin.com ịdownload tunin nwere app ịdownload app tunin ịdownload the app tunin ị gazie na the app itinye ọdịnala cultural radio then that's all ị nwetebe ihe anyị na-enwetebe nke ochie ma nke ọfụ mana mgbe live anyị na connect live but today anyị nọ live because of na time adịrọ anyị ji mix the system ma nsogbu adịrọ a sị m ka Chukwu gozie unu ka o sikwa gozie unu na mbụ onye ọbụla kwe ha n'ọdịnala ife adịbara ya na mma maka mgbe ahụ ikwe n'ọdịnala ka afọ ahụ nne gị bara gị ga-eji wee mee activate ị bụrụkwa onye ahụ ịbụ na mbụ onye atọrọ atọrọ prodigal son na echigatago once ikwere ha n'ọdịnala afa gị bụrụ Okeke nwanne from that moment ọma activate ihe anyị chọrọ bụ onye ọbụla kwe n'ọdịnala gwa ya afa gị gwa ya mgbe a mụrụ gị anyị amara mbọsị ị ga-eji wee na-eloro chi gị mbọsị ọbụla mbọsị ị ga-eji wee na-ese na ihe ahụ mbọsị nke gị ọ bụrụ na onye mmiri bụ nwanne ije na mmiri tụọrọ ha ọjị ọ bụrụ na onye ana ije na anị tụọrọ ha ọjị ọ bụrụ na onye faya ije na anyanwụ tụọrọ ha ọjị ọ bụrụ na ọ bụ onye ikuku ije na ikuku tụọrọ ha ọjị ichere aja gafuo ikuku eburu ijewara na ichere ihe ọjọọ sorokwa aja pụọ ị gaa aja ikuku eburu na mmadụ niile o magnetism ka ha bụ onye ọbụla energy iwe energy condense so nwanne nke onye chikwa na ọnwa ihe na-eme ya na ọkwa gwa jaka eme onwe gị onye nkịtị bụ onye nkịtị nwanne ihe nna m ha ajụọ m ese ma amarọ akọwara m nchekwe mma ndị Igbo bụ ndị mbụ and enwe onye ga-esupụ abụ ha n'ụwa ọ naghị eti ọbụla ọnụ kama anyị emego nwaanyị ndị nkịtị anyị agbazi last nwere ike na-ekwu ya sị ihe aja kedu ihe mee ihe ọjọọ ahụ na-adịghị gị ije ụlọ ọgwụ agbaghị gị ọgwụ n'ahụ ka ihe agbanyere gị ihe a ka ihe ma agbanyere gị n'ahụ ebe ahụ tablet ị na-ahụ kedu ihe ọ bụ ịma ha na omekuri bụ ihe ha ịma ihe omekuri ịma na tablet umekuri ma ihe omekuri idonno ekwuo okwu ebe a ndị nkịta na-akụgheri na udo dịrị unu niile Chukwu gọzie unu ka ọ dị